eje mmadụ ga-agbụ ike ụbọchị ọgwụ ma chọọ dike ọ na-emele nwaanyị bụ na-emele dị ma n'elu elu ụzọ abụrụ ma ọ bụ ebile tie na mmanwụ ya ka ị na-ebe ọdọ m na-arụ maka Chọmejugwu kedu ife dị iche n'etiti ọdịnala Igbo na omenala Igbo na enwere ife dị iche n'etiti fa na abụọ kedu ife dị iche enwere ife dị iche n'ọdịnala na omenala omenala wee ji mmalụ ndị gbam ka ndị si ejikelu so n'omenala ka ndị si eyi akwa so n'omenala ka ndị si eli nri so n'omenala ife ndị na-eli ka ndị na-asọ so n'omenala eziokwu onye bụ omenala mana ịbịazie n'ọdịnala ọdịnala bụ ọnatalichi ife nna nna anyị fa ji malụ na nnekwu ife dị ka ọsịsọ ọlụ na nnekwu ife anyị asọlụ ka ndị wee dịte aka ka e wee kaa isi ya bụ ọdịnala ife dị n'anya ife bụ na ọdịnala siri ike ọ bụrụ omenala bụ ejimmalụ ndị ka ndị si eyi akwa ka ndị si eli nri ka ndị si emeka emena mana ọdịnala bụ dị omimi ọ dị omimi ọ dị omimi ka omimi n'ime ọdịnala bụ ife anyị aga ịsọlụ a na-etigbo mmadụ ọdịnala so n'ife anyị aga ịsọlụ ebe na ịsọlụ ọdịnala a na-etigbo mmadụ maka na ọ bụ na a sị na ọ na-agolibido m si na anụkwa m na okwu akwụrụ nwa iyi etose ma asị m wụrụ aba etose na-ebe okwu akwụrụ nwa iyi maka ọ bụ ya na ose na-abụ agharịta na etose anyị kwekọrịta ọ bụla ibe anyị ji na-alụ ka anyị na-aṅụ n'iyi ya bụ ọdịnala ya bụ ibe dị iche ọdịnala bụ ibe asọlụ ibe anyị asọlụ imechi ịmanụ mgbe ihe enye ndị nna nna gị nri mmanụ mgbe ihe ewepụtara ibe balie ka ọ wee wapụtara gị ahịa ka ịdị ka ibe gị na-adụ ya bụ ọdịnala ọ bụrụkwa ajọ ibe ọ bụrụkwa njọ maka anọkọta aghọtọbi ihe ibe na-eso ọdịnala abụchakwa ibe ya eji ọkụ mmụọ ọdịnala bụ nsọ nsọ ndebe iwu ala maka na-etigbu mmadụ daalụ nne ekwesịrị na onye na-eme ọdịnala dịka esi eme ọdịnala maka ị na-anya kịta ndị mee ọdịnala gboo gboo dịte ndụ aka mana abịazịa kịta anụ nwa ị ga-afụ ndị si na fa na-eme ọdịnala mana ifefa na owere nke a erie m ego o kwesịrị na ụdị ife a ga-adị ịma na ka ọ gụrụ onye ibe niile ga-anasị maka ọ gụrụ onye ama ana ọ na-eziokwu ọcha si bute ọ chọrọ asị bute jukọta fa ka isi na anya dụba maka na onye si ka ọrụ gbaka ife ọmị n'elu ga-eji si wee kena ya na ọ dịkwa n'ụka o nwere ndị si na babụrụ ndị amụma mana babụrụ ndị amụma ọ dị the more you look the less you see n'ọnụ ndị iti ya na ọdịnala bụ ọdịnala bụ onye maala ibe dị na ya maala ibe bụ nsọ ya na-asọ ya bụ nsọ ihe eme tupu na ya akali ụka ma ọ kwere dị aṅa o yipụgo akpụkwụ gbalụkwụ nkịtị iji gwa gị na ibe ọ na-akwụ n'ọkwụ n'eziokwu na ọ bụrụ na okwute nke ọjọọ ya bụ okwu ọjọọ okwu solie na babie okwute nke ọma ya solie na babie onye bụ ibe dị n'ọdịnala daalụ nne biko kezi ife ị na-agwa ndị Igbo ka e wee chukwu omenala anyị maka inezi anyị ịfụ na a na-agbọ dị ka a na-agbazi ọsọ mana ọ kwesịrọ ibe na-eme ka Igbo bụ Igbo mmalụ bụ na omenala abụrụ ọkwa na-amaghị Chukwu omenala abụrụkwa na ejeghị ụka omenala bụ ibe ya ga ịmalụ ka ndị nna nna anyị basi wee dị ka nka bakala isi jege masị ka ezele agbọ n'aka nka ya na nke ife ọmụma akwa agwụ arụ mala onwe ya
onye akpa enyi ozu mara onwe ya nya ka anyị mara na ibe nna nna anyị ba mere ibe asọ ka anyị sọọlụ ka ndị anyị fọrọ anyị maka nke onye metekwala owere isi ebulu anyị kene gị Agbogidi nnukwu mmadụ tata ka mma n'ọka ka isi ejere ọ garazi eje mụnne bụ n'ike ụbọchị ọgụ ma chọọ dike pụọ na-emele nwaanyị pụọ na-emele dị ma n'elu elu ụzọ abụrụ ma ọ bụ ebile tie na mmanwụ ya ka ị na-ebe ọdọ m na-arụ maka garatawa ekene ngiri nne daalụ rinne